Uruguno. And if you come one day, no Puma. When you make Roma, you put in see a clear coach. Naganilu. You go can you walk on that? Where can you stand? That's a negative. Eze-Ana Ugochitubelu. Welcome, oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye dịga anyị front and back ndị ochie dị anyị front and back soja sikala aka oghori ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Good morning, viewers all over the world. Good morning, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Good morning, sir. Good morning. Welcome. Sir, please, can you introduce yourself to the world? Viewers all over the world, as you all know, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, as you know, my mission is to help ndị mmadụ aka. If you are hearing this voice and they chọrọ ịnụkwa ịma more about nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-enweta over 1000 lectures nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala Igbo ụbọchị ọbụla. Ihe ọzọkwa nchọrọ ka m kọwara gị bụ ọkwa dị na wọchị anyị site n'Eziokwu TV. Ị chọrọ ịwọchị nkụzi anyị ma ọ bụ shịarịa ndị mmadụ, jekwazie na Ugochitubelu ọdịnala Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ọ bụrụ na ị na-awọchị anyị any movie ọbụla ịwọchị site n'Eziokwu TV, ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ka ọzọzi dị mkpa bụ ị na-enene anyị na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV. I can tell you will learn a lot. Na-agbasa ozi ọma, na-eshi a na-agwa ndị mmadụ, na-ata gị ya friends. Mgbe ị na-eme nke a, asị m ka ọ maka mere gị. Nke ọzọ dịzi mkpa bụ ọ bụrụ na isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa malụ na ụbọchị ọnwa anyị agwụ Ọktoba ka anyị ga-achịkọta nke ọnwa Ọktoba. Aja mbụ niile na-aja ịpụta ihe aja anyị na-achụ n'igwe. Ike dị na aja a na-achụ n'igwe. Ọ bụrụkwa ndị chọrọ isonye na nke ọnwa Nọvemba, chaatị m na WhatsApp, forward ya 3 prayer request. Anyị na-edebe ya n'ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ka anyị na ọnwa ahụ mesaji achụ aja Igbo n'ọta, chụọ aja dị iche iche wee mesara n'afọ onye ọbụla sonye na ya bacha. And distance abụrụ barrier.
maka na ebe ọ bụla ike anyanwụ dị ebe a ka ike chukwu ka bụ ihe ya ma. So you choose to chat him na WhatsApp. I got all that details I need for you in order to book you. Forward your 3 prayer requests and make donation to come to the account number. Chat him na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. I am back here to chat him. I was very endorsed again. All hand that he goes to them, Basalum, activities I did, Madam Dalo. Thank you very much, sir. So we've come this morning with a lot of questions, and we've come to inquire from you for more clarification and more understanding. Thank you very much, sir. Thank you. So the first question is, can doing spiritual work make someone rich? Yes, thank you for that wonderful question. The truth of the matter, but yes and no. Yes, in the sense that now, yeah, being spiritual, doing your spiritual work will help you to activate the inner you. It will attract blessings to you, not necessarily money. Yes, when you are doing spiritual work, what you're actually doing is that you are building bridges with more. You are building bridges with your spiritual forces. Then in return, those spiritual forces will inspire you, will give you vision and knowledge. Then because once you are building bridges, it will say so in nutshell, if you are doing your spiritual work, it will give you all the spiritual support you need. Then on your own side, then you work hard to apply those knowledge and vision you receive from the experience. So that is what I can tell you about that. Thank you. So, which means there is benefit for doing the spiritual work. Yes. Okay, can you just explain to us the benefits of doing the spiritual work? Yes, benefit of doing spiritual work is one. Let me give you one example. If we are connected with your spiritual forces, you will conquer fear. You will conquer the distractions. Nobody will hypnotize you or manipulate you because you make solid foundation. Meaning that is why even Jesus was saying something in the Bible. He said, "He who build house without proper foundation, that when challenges mgbe ifufe mmiri ga-efe ikuku ekuo kwụsie ike na ụlọ ndị ahụ ewuru na foundation fadọ solid will fall. Mana mgbe ikuku kuru ana ọma jiji makwa ndị anwalel foundation ha na strong foundation will still stand because tough time never last. Tough people do last. So ihe uru ọbala the benefit bụ by the time you are building bridges with ụmụ, you are laying solid foundation so that nobody can take what rightly belongs to you. But ọnọdụ ka onye na-ebido business, you want to start business, you did not register your business name, you did not do the proper documentation with the government. Then you will start your business, and even if you grow a name, your business name, to a certain level, but for the fact that you do not register it, another person can register that name and took your glory. So why I ask you to be doing spiritual work, the benefit is one, it will help you to stand in the right footing. Doing your spiritual work will give you that spiritual backing
to avoid the monkey the walk, baboon the chop, so that someone else cannot use negative spiritual powers to take what rightly belongs to you. Ịmụrụ na a na-agba mmadụ chi nwere ike na line ebe a na-azụ ahịa, ndị ka nwee ngwa ahịa aka gị na-ele ahịa. Enwere ike ụfọdụ asị na ya kpọwara ahịa mana onye kwecha ọnụ gafere je ebe ọdịnigo, mgbe ụfọdụ ya begoro ego eji ebe ọdịnigo. So ihe ọ ji dị mkpa bụ na ị na-achụ àjà gị na ụmụ mmụọ adị na mma, so that ọ bụrụ na mmadụ chọọ ka onye gbachie ihu afịa gị ma ihu ihe ị na-eme na mmụọ, ụmụ mmụọ ahụ ị na-echukwa achino maka na onye abụ onye nke anyị. Ọnya ka o ji dị mma mgbe ị na-achụ àjà, chụba àjà, maka na ị na-achụ àjà, ị na-ebuild bridges in the world of spirit, so that even if anybody use negative spiritual powers to subdue you, it will not work. Mana ọ bụrụ na ị nọrọ nkịtị, ị mara na mmadụ nwere ike ịnara ụla wee lahụọ, maka ndị Igbo toro si na onye alachara ọnụ ya ụgwụrụ alachara ya. So chụba àjà, ịchụba àjà, I can tell you, mmadụ ọbụla ama ewuru oke gị ma ọ narị gị oke gị ma ọ kpọchi iru afịa gị ma ọ kpọchi iru ihe ị na-eme, maka na iso na mmọnwụ, usoro ihe a na-eme, ịmụ ihe a na-atụ ọkụ n'anya, maka na dibịa na-agwa oturu na ike ya dịrọ n'elu, maka na gị nwere onwe gị nọkwa na-achụ àjà na-aga ọfọ. Mgbe ị na-eme ihe a, onye ọbụla sigoro na o jee ebe ọbụla ka o were negative power wee subdue you, ọ ma work, maka na iso na mmọnwụ. Daalụ. Okay, thank you very much, sir. So biko mmalị ka anyị wetatụ aka na ihe gbasara parents anyị, and ajụjụ nke m chọrọ ịjụ n'ụbọchị nke taa bụ ihe gbasara blessings from parents. Ọ dị mma, ọ dị oke mkpa? Is it that much important? Daalụ maka ajụjụ ya jụrụ. Ihe m na-agwa gị nwa uview a na-ene m anya bụ ngọzi nne na nna dị so important. Fact, show the blessings of your father, your parents, as if your life depends on it. Parental blessings, I'm telling you, is something you can look for desperately. Let me give you an example. Ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ, ndị chọrọ ịgwa gị bụ na ị lụtara akwụkwọ ihe gbasara ịsọ na nwanne ya, akwụkwọ ịsọ na nwanne ya, ka a gwara anyị na nne ha bụ Rebeka mgbe nna fa kwa isi ike na-achọ ịnwụ. Ụmụazị a wee kwado maka ịga nata blessing nna. So nne fa wee na-alọbikwu ka nwa ya ọ fụrụ n'anya ga-eme gịnị, ga nata ngozi karịchara. So ngozi nna abụrụ ihe a na-agba draw. You need it desperately. You need the blessings of your parents, nne maọbụ nna, ka mmadụ kwagara atụ ọzọ, maka na m na-eji ihe ma wee mmadụ. Go to the 10 commandments. Yes, that 10 commandments ya ebe okwu maka 10 commandments. Ọ sị n'iwu niile o nyere, bido na nke mbụ ruo na nke ịtọ, gbasara Chukwu Okike. Nke mbụ ọ sị ga-enwe n'afa ya bụ Chukwu na nkịtị. Mgbe nke mbụ ọ sị ga-enwe na Chukwu ọzọ belụsọ m. Don't have any other God ahead of me. Meaning you cannot worship anything or have more respect to anything than him. So he is the Alpha and Omega. He has the first respect. Now, other entities of powers, you should treat them as agents of God. The way you respect minister, because he represents the Federal Republic of Israel. People will approach those angels, archangels, all these entities of powers, but they're not God. Don't worship even an angel as God. Also, number 2, we say, now, get one half and don't call his name for no reason. Also, 3, respect his holy days. Then, this is 3 that concerns him. Number 4, from 4 to 10, concerns human, how we can live in this world harmoniously. But let me shock you. The one, number 4, who the first one among those 7 that concerns man,
And that is the only commandment that have guarantee. He says, and that is the only commandment. Quote me anywhere. That is the only commandment that have assurance. I read. Respect your mother and your father. So, you see the benefit? So that your day will be long. No any other commandment has that assurance. Other, this one is that thou shalt not kill, thou shalt not kill, thou shalt not it's giving you another. Understand? But this one, that is the only commandment that have assurance that if you respect your parents, your days will be long. To show you that me, so whatever I remember that, so I say, oh, if children understand the blessings of parents, oh my dear, you will go as in you will succumb totally to your parents. I can tell you. Oh, yeah, but I'm Igbo Disina. Me okay, yeah, for Norana. It go to mafia. So you have now working one day monte. You will when ikwekwana ka anything ọbụla ka nne gị ma ọ bụ nna gị bụọ gị ọnụ maka na onwere onye ọbụla nne ma ọ bụ nna ya bụrụ ya ọnụ na success in life. Ihe ya na-akpagharịrị from dibia to dibia, from spiritualist to spiritualist, from prayer house nka to prayer house nka, my dear, can only be solved if you can go and kneel before your parents. My father, I have wronged you. Please forgive me. Make obi ejoro. And go where to ogologo. Makana ọbọ sọ ndụ ito ogologo, o nwere good isi sọ ndụ ito ogologo. Ndị Igbo na-asị na onye dị ndụ ọdụkwute ife ọma kwa eziokwu. So ọbụrụ sọ onye ito ndụ ogologo, ọ na-eto ogologo anwa and asị ọ na-eto ogologo a maka na ndụ ka akụ. Ma ọ na-eto ogologo a nwere ihe ọma that good is that follows it. Maka na ọ bụgoro onye ụwa ya adịrọ mma n'ụwa ụtụtụ nwere ike si n'ọgọ si na nwa gọzie ya. Mana ọ bụzie na ndụ ga atụrụ ogologo ka i wee nọrọ ndụ wee meti ụwa mgbede gị aha mgbe ahụ ụmụ nwunye ebute ike kedụzi isi ya. So chọba ihe ọbụla ga-eme potential love blessings, oh so important. Ọ dị na mood ya chọọ ya. Let me give you an example. Ọ bụrụ na nna gị na o nwere ihe i mere nna gị ma ndị na-akwa nna ha aka ọsọ ike na this old man, o nwere ndị na-eti nna fe ife. The truth of the matter bụ na ndị nwụ nne na nna o nwere oge iyi eruo nwa gị etu sure mgbe ị gbara now nwa nwoke obi dị easier because of na nna gị bụzi rofu otu n'onwe that old guy ma na enwere mgbe ahụ mana ike agwụwa gị so ife ruzie na ị nwere ike itiwunye ihe mana ị nwere ike itinye ihe obe akwa ahụ mana obe akwa kwubi okwu n'isi gị nwanne ị nwere problem. O nwere ike ọ bụrụ nya na-agbalụ ọrụ niile na alụ si na dibịa lụrụ arụtara ọrụ mana nke ọsụsụ ma ọ bụrụ na nne mee ihe ọbụla ị nwere ike ime ka parents gị ọ bụrụ na nwere ebe isi mejọ ha jee yọọ ha mgbaghara and seek for their blessings. I can tell you, you work like magic. Ya wugoro number 1 thing. People na-abịa na temple ana m agwa ha ọ bụrụ ha na ma ọ na-agbagidere afọ wee gbata iwe nna dị na-arụ gị. Ọ bụrụ na nna gị anwụọ na ọ ka mma na imere peace na ọ dị ndụ maka na ọnwụ anwụọ ọ ga-efu gị ihe ka ya. Yes, ọnwụ anwụ agwa gị ihe ị ga-eme ihe aga eme n'ime ya ịtara ya then mee udo ọ dị ọkụ isi ọ ga-erikwa gị ife. So mana ọ bụrụ na n'imere udo kịta ọ dị ndụ I can tell you ọ ga-abalị maka na erute amụ my parents ọ bụrụ ka m wee too onwe m ịchọ igwe and verify. My parents does not joke with me to the extent ọ na-emegidekwa ụmụnne m dọrọ asị ọ dịzie ka asị na onwere onye afọ n'anya iche. But the truth of the matter is that I don't give issues. Ọ dị m awụ nwere okwu n'ụka anọkọtabara ya sị na abụrụ enwere police case asị na ọmụnwa dị involved ma ọ na o nwere onye bịara nụ bịa nye report na mmejọ that is as formal report na to my parents. My father loved me even before he passed on. Always he loved me so much that ihe ọbụla m mebe ọrụ sị that yeah, this is what I want. Say approve. Same thing with my mom. Nwere ihe ọbụla ọ bụrụ na nsị gị kịta sị my mother na this person is so is my enemy as in na ọ na-emejọ m, my mother will join me in seeing that person as enemy. But to show you the level of love she has for me because I don't give issues.
So what I'm telling you, ọ bụ goro odi na nna gị onye nwa nkwụ na o nwere ka o si wee kwuo okwu adọrọ mma. E nwere ways you can disagree with your parents. Yes. But ọ bụrụ in rude manner. Can't do it rudely. Ọ bụrụ na nna gị kwuru ihe adọrọ mma, ya pịa mgbe ọ na-ekwucha inye respect, obi adị ya mma. Isi about daddy ma mommy, echekwa m na-etu aka aka mma. Not by force. What he is making it for time. We can go to you that like here, go tell you on I like. Before you know it, it will know their side. So you can go jaw parental blessing. Like your life depends on it. Thank you. Okay, thank you very much. Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Because another one I drew at the I did this success when they have family man. When you find the 4G, I mean, the man went fire make a find success. You can make it got to go down in him mother that won't make all a little successful man. Yeah, thank you for that attitude. Man, my check what the man, on your man against. Our own is already successful in life. First of all, start thinking and behaving like successful people. Yes. If you want to be successful on earth, below tata, chebe echiche, baba agwa, they can be successful. When they made research, Kamalo, some certain things is very unique among these successful people. I understand one thing: one, they never give up. Kamalo, we are told that, I think, I said Faraday, the one that developed electricity. We were told that he tried it for 5,000 times before he succeeded. He never gives up. Not giving up is one thing that is so unique and consistent with successful people. One. Two, you must never give up. Two, they believe in themselves. Believing in yourselves. Even if you are not getting results immediately, never give up and keep believing in yourself. And again, know the type of friends you keep. Keep friends that only add values. Role model. Achieve in life. Follow who know. Keep only friends that have achieved greatness. Now, I remember one training I went to when I was in Abuja. That particular training is how to manage work. We were advised that one, don't cut your coat according to available resources, not your size again. Yes. That you must ensure that you don't spend more than 60 to 70% of your earning monthly. Meaning, you will not like to live you get 70% of your earning monthly. Make sure you are spending for within that 70%. Keep that 30% for your growth. The money. Man, I put go and mother but I be so no one kiss. For example, when you but Yahoo. But some of them are there money. You know why? I just saw you man. Here for somebody who goes in water 2 million naira. Me is all able to me. Or just go iPhone. Okay, I'm on the iPhone or the party on him, but only you can before you know it or through a party to his girlfriend. Go iPhone. Or go on iPhone on the amper. iPhone or the girlfriend the amper. But not go a mebuka. Go a modu. Thinking no son abe. Only you can another those I don't see. Before the motor, only you go no one go batariano or you go motor.
ka o wee mee maka ndị anyị. Then or plan. He who does not plan is planning to fail. Ọ bụrụ na o mere investment ọfụma, o jego bụrụ ụzọ jego efe ụfọdụ mmadụ ha hit ya n'ego, o je chọọ nnukwu flat biri fọnish here kpọọ nwaanyị fụzie. Ụfọdụ na-ebi na họtel, o bido jee tọọ si na ọzọ na-abịa emedokwa fi obido lebe moto ya. Ụmụ nwa họtel na-agwa m na ndị a na nna họtel lee moto ha anyhow. Ikwudo ọsụdọ nwere mgbe ya furu ego, mgbe ya efuru ego ya ji ego ama. So ihe na-achịkọwalụ gị bụ na ọ ihe niile a na-ebute emezizi ego kọwazie ọsị na village, onwere village people ọga. Ihe kpatara ya bụ na build a plan well. He who does not plan is planning to fail. Let me give you an example how to be successful. Learn how to manage and invest. Investment. Don't ịdị anya for ya. Etu I'm not going to make it to party 5 million naira. But I will not do it because now man that money I will not ever match that money. Ego da buta ego. Unless name an guy or a bond fall within the 70% the West for. Yes. But they are gonna know that 30% here equals the same key will grow. So you must have this mindset. Oh, yeah, but are those successful people who don't do more? But what is that? I say, oh, name my mark, Azoka. Boy, and an investment, a being a mepati. Gently, or they are two ego. Or they are two ego that wonder. But I go, I'm not going to explain the ego, but it will not always help me. By him, me, no, you don't spend what is not necessary. You don't spend what is not necessary. You know, why all you have made event and I'm on the ego. Yes, some of them did not ask me for money. Some of them say, Ogbuefi, I will come there for free. You already know the name. So all them made such sacrifice. Then I want to go and spend there one bond to engage up based on a friendship on your amateur like that. So I'm not check what again. I want to try to successful. Can come back over before meeting and car. Only one guy, one near my schoolmates then. I meet in Abuja. Once I'm going to meet in Abuja, or we say two, or we say I can't go be, or some neighbor about a Guarimpa, only my mother at Guarimpa. Guarimpa is the biggest estate in Nigeria, or one of West Africa. So, my neighbor be a duplex able be on our 1.2 as a debt yearly, meaning 100,000 monthly. Man on our empty and then they earn 250,000, which is good money then. My name might also is 100,000 on our knockout monthly rent here. And my also other estate expenses, my security, my hearing on our no why then full housewife. By the time Odisha will feed the family and buy fuel, where all menka. And then we had a environmental factor. Environmental factor wouldn't be there. In the neighborhood of Ndiwelego, or champagne or bog neighbor, guys or the more champagne. You know, what I know, what champagne that big. So, okay, make it, you don't spend more. And I want them another state in Nagwagi. For the state, 20 times the other abatia, no opa. I want environmental factor. I didn't know Kokada, other abatia. You got that? So, to show you, I didn't know environmental factor. So because we'll be in the midst of the rich, okay, live like rich man. So we have a name, Messi. Why is I never been Kubua? Yes, Nakubua. But I cannot breathe in that area. I cannot breathe in that area. 8 years down the line, Achuena MTN. As we speak now, on and over. You know why? I want to live in Guarempa, Abuja. Does it make sense? So, Manobo no good at Mbawa, Biabarana, side Ebembarana. Ogano bungalow, dear, okay, Jagalo bungalow, because 1.2 on our home. Probably in my area, that time I rent flat, 2-bedroom flat, 200K. Now, let's say 1 million. For that 8 years, I can tell you that time, 86 million, alo bungalow. And all that bungalow, now that's my side. Mbolu Zori and MTN, all those on the Motazi Wall and 100,000.
and remember na ebe obi that 100,000 akpọkwuru ụgwọ ebe obi onwe ọdị choice that park n'Owerri mana ọ bụrụ na obi side ya mbi ọ ga-ahụtu 100,000 n'obi na bia ọ ga-anọkwa Abuja o nwere ike otu mgbe nwetakwa bigger job. He who does not plan is planning to fail. All I see, I want to live in Abuja. Does it make sense? I get that before on property. So here you worry about how you can call Dalo. Okay, thank you very much, sir. Yeah. So another question is, can you just tell us more about natural laws? And natural laws that governs the universe. Natural laws or natural principle Chukwu Okike have already put in place on how man can live on earth in order to enjoy this world. And the model of that natural law, the code of that natural law is embedded in 10 Commandments. So once you keep the 10 Commandments, then love yourself and your neighbor the way you love yourself, you are already keeping the natural laws. And that is what will save you and help you to achieve greatness here on earth. Okay, thank you very much, sir. So you're trying to tell us that that same natural laws is those the law of 10 commandments. Yes. Keeping those laws. Yes. Okay, thank you very much. So another question is all about the laws of reaping and sowing. Yes. Reaping and sowing is one of the natural laws. Yes. Go and read Galatians 6 verse 7. God can never be mocked. Whatever you sow is what you reap. So law of sowing and reaping is law. Yes, it's law that ensures that whatever you sow flows back to you. Let me give you an example. If you plant corn, if you like, go to Jupiter. If you like, do fasting. That corn you plant can never germinate and become orange. It's not possible. To show you that God Almighty have made it in a way that you use what we are seeing to show us what is happening in the spiritual. Meaning that once you sow good, you reap good. Once you sow bad, you reap bad. That is natural laws of sowing and reaping. So whatever you sow, so be mindful of what you are sowing, because whatever you sow will flow back to you, the originator. Okay, thank you very much, sir. So what about the laws of retributive justice? Can you just highlight it? Okay, laws of retributive justice is that particular aspect of law, natural law, that ensures justice. That some people will tell you, life no balance, life no balance. But I normally tell them, I laugh at them. Because why I normally laugh at them is that they normally see this world, this life we are living, as if they are here on earth for the first time. Let me shock you. No human spirit here on earth is here for the first time. No human spirit here on earth. We are all old hosts, old souls in young body. Let me give you an example. Have you noticed that children of nowadays is computer brain? Sometimes if you looking at them, the kind of sense they will bring, you ask, is he not a child of 4 or 5 years doing this? Okay? That child you are seeing might be your grandfather. Onye ihe na-afụ nwere ike iwu nna ochie ochie mmadụ kama na o were awụrụ nwatakịrị. So gịnị ka m na-ekwu? That law of justice may ensure that na ọ bụrụ na ihe ọbụla, to make sure that ọ bụrụ na mmadụ mejọọ gị, even without you saying that this person must suffer for ihe o mere, the law of retributive justice ga-agbalịrị mbọ fụ na onye anwa wetara ụgwọ ọrụ ọ lụrụ, whether you say it or not. Whether you say it or not. Onye kpatara na mmadụ na-eme ihe ọjọọ, then mgbe ọbụla o ji na abụrụ ọ ga-eripụta ihe ọjọọ. Nwanyị ka ụfọdụ na-akpọ ya law of karma. Maka what goes around comes around. In computer, when we are studying computer, say computer,
Say garbage in, garbage out. Computer can never give you what you do not say there. So law of Nakama na one day when you get mgbe ahụ ị ga na-eripụzi that ihe anweghị soul ị nwere ike because na the bandage has not fall, you will not recognize n'ọgụ nwa mere ihe a. Ị ga na-asị na Chineke ụfọdụ ndị mmadụ ga na-asị na Chineke kedu ka Chineke si hapụzie ihe a ma onye nọkọta ị na ya neighbor sị na this man was a good man, why is it all this thing happening to him? Do you know the kind of life he lived previously? You do not know, because you cannot see beyond your nose. So what I'm saying is that the laws of retributive justice is always there. Whether you know or you don't know, that is why it's always good for you to live good life. Show love. Show humanity first. Show love to ihe ọbụla ekere eke. Let love reigns, because ị nwere ike sị na ọka imegide mmadụ ma ọka ime nke a. That law ahụ na-afụ maka that retributive justice, you make sure na ikpe nkwụmọtọ Chineke onye ga na-akpọ Chineke nke ikpe nkwụmọtọ mana Chineke na his throne, but ensure that that law of retributive justice is there to ensure that whatever any man sow must come back to the person. It's there, bringing justice. But some people, their own justice might not come immediately, depending na ihe onye anwa chere onye anwa n'iru. O nwere ndị their own justice na-abịa immediately. O nwere ndị na-abụ ha je gbachielu nwa mmadụ agbachie nke nwa. Nwee ndị nke ha nwere ike idile, but ọnwụ na onye a dilele ọnwụ buru ụzọ bịa gbuo ya, ị maa na ọ bịa n'ụwa ọzọ continue from punishment. Mana ọ bụrụ na onwe ndị na-adịzi ndụ enough, that punishment abịa in their presence. So ọ bụrụ na ịghọta that retributive justice is there, ọ bụrụ na o mere n'izu o mee n'ọnwa, ọ bụrụ na ọ bịara immediately it will surely come. Ọ ga-eme anyị bụ mmadụ anyị malụ na this life you are seeing, believe in me, nwere ụzọ mmadụ ga-esi wee sị ka ọ gbanarị retributive justice maka na ọnya ka ụfọdụ na-akpọ kama. Daalụ. Okay, thank you very much, sir. So what about laws of attraction? Yes, laws of attraction is laws that ensure, attract whatever you deserve. Those laws of attraction ensure that ewu na-amụ ewu, ọkụkọ na-amụ ọkụkọ, mmadụ na-amụ mmadụ. Onye akpata na nwere ike inwe family ya apụta na ya. Asị ka ịkpata family a ji eme ka ndị agwụ. Ka onye a si eme ka onye a si eme. So they attract, and the cause etu abụ na ị nwere ike ịbụrụ onye na-emete ebere, ndị ebere a na-abịara gị. That laws ahụ na-eme ensure that na ihe ọbụla ịdịka ya, ife dịka ya na-abịa. Ihe ọbụla ịdịka ya, because ọ gara attract a similar thing. Let me give you another example of law of attraction. Ọ bụrụ na ị kụọ like corn na be gị, that's called seedling. Ọ bụrụ na ọ germinate ya, ihe ọ ga na-agba mbọ, the root ga na-achọ n'ime that soil bụ those components, those nutrients that has something to do with corn. That nutrients, ihe ọ ga na-eme, the root ga na-eme ewu ị na-eje na that soil na-ewelu those nutrients dị compatible with corn. All those nutrients are ka ọ ga-ewelu wee form corn. Onye bata na nwe ndị ya asị gị na ebe a na-eme ji, na ebe a na-eme ede ma ọ na-eme akpụ. Onye abatala ofu ihe ahụ ihe kpatara nọ n'ije na UNN, within that Nsukka UNN axis, ha na-akụ ihe a na-akpọ yellow pepper, detu ose a na-akpọ ose Nsukka. Ọ na-acha yellow, and ose anwa nwere unique flavor ọ na-enwe. Iji onye use ordinary ose ndụ nke na-acha red, use that yellowish one si Nsukka abịa, ifu na isi ha na-awa bụrụ ofu. Yes, and that particular ose ewetago m ose anwa na Nsukka bịa kụọ ya na be anyị, ọ chọrọ yellow, ọ bụrụ normal ose anyị nwere. Yes,
ihe o ji achọ ebe a wụ the soil composition. That soil composition ahụ ọbịa o were all the components, the mineral resources, the mineral contents dị ebe anwa, and those mineral contents a ga-enyere ya aka wee formulate that particular species of pepper. So etu ha ka ọ dị. So etu ha ka ọ dị kwa onye agbata na onwe family ya apụta ọ bụrụ ọ dịka o nwere characteristics eji mara ha. Ihe batara ya they attract each other. They attract each other. All laws of attraction. And they allow that law of attraction ahụ na-emekwu whatever ọbụla iji so ọgba mbọ attract the same thing back to you. So etu a ọ bụrụ na ịghọtacha ụmụ laws a ị marụ na onye akpatalụ na ịma dọkịta misbehave because of attracting that thing anwa which you deserve. Laws of attraction ensure that whatever you deserve attract it. And now we're going to onye batara na ọ bụgoro na a magnet ka idebe water paper or plastic to magnet or not magnet it because a one composition of similarity n'ime plastic ma n'ime paper in water. Mana ọ bụ ihe bụ iron because of na enwere some composition similarity or attract iron. Iweta gola aluminium water na magnet no you don't magnet it because a one of similarity. So laws of attraction ensure that na ihe niile anwa dị n'ime gị bụ ihe ga na-eflow back to you. Ọnya ka ndị Igbo ji wee sị Igbo dị ga na-anụ okwu a na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ maka na ị nwere charm. Onye ka anyị sị ga gwọ n'ọgwụ chụchụba aja inwe charm then ị ma na mmadụ nwere ike were charm gwọọ charm nweta gị. Ya bụkwa ndị Igbo ji asịkwa na ogbu mma esi na mma na ọgba Igbo na-esi na egbe ana ihe attract it. So ihe na-achịkọwara gị bụ once you live a life ịbụ na onye na-asị ka ị na-agwọ ọgwụ na-emegide mmadụ ma ka ị na-agbachiri mmadụ maka na ị bụrụ onye na-agwọ ọgwụ na-agbachiri mmadụ mgbe ọ bụla mmadụ jere lụọ ọrụ ka ọ gbachiere gị ọ ga-epenetrate gị maka na of law of attraction. Maka etu isi wee sị ka ọ dịrị mmadụ etu a ka ọ ga-esi dịrị gị. Daalụ. Okay, thank you very much, sir. So, please, do you have any advice to us on how to survive this economic crisis without it? Yes, my brothers. In Nigeria, everybody knows that we are in mess now, economic wise. So, what I would advise you is learn how to cut your coat according to your size. Don't be living life of wastage. Always go for something that is okay for you. Block those loopholes. Don't be wasteful. Don't keep friends that are not adding value. You know that if you are a type that normally go to beer parlor every day, a pepper soup, a plate of pepper soup, 1.5, a bottle of beer, before you know it, you spend 2,000. Calculate that to 2,000 every night you are going there. You know how much you are spending. So economic is so hard now. So learn how you can cut some excesses. If don't go and let me give you an example. Don't go buy iPhone because others are buying iPhone. You want to show that you belong to iPhone family. Then my question is that iPhone you are buying, is it business worth investing? That iPhone you are buying. Are you buying it that iPhone will help you bring money, or you are buying it to please people or to show that you belong? All those things you don't need it. So if you are renting a flat, do you need it at that moment, or you just want to make people? Because you need to save. Economic is so bad now. So what you need now, don't use because you have it now and decide to save it. Then hoping that another one will come. You don't plan that way. You don't do expenses now, hoping that another one will come. No. You plan your life. There's a way you invest, and then invest will bring returns. So let's just learn how to cut our coat according to our size, because the economy is too hard now. Because if you do not plan like this, you will run into trouble, and they will start blaming your uncles and their relatives as responsible.
Thank you. Okay, so there's a very important question I would like to ask you, Okay. which has been giving me concern. It's all about men and women maritally. Why is it that why men once men cheat, it will not be a taboo, but why a woman would cheat it to be a taboo? Why? Wow. Sound interesting. Yes, we understand that women, we are in a world where feminism is on the rise, right? Yes, I will help you answer this question. One, is from the time immemorial, God Almighty created it in such a manner that a man remains the head. I'm sure no one is contemplating, as in to argue, whether a man is the head or a woman is the head. Yes, the man remains the head. And they said he who pays the piper dictate the tune. Now, let me paint a picture here. You went to the market and bought a dog in your house. Or no one get provided the dog you or dog you provided. One way you provided. Now, all one that dog I be don't never issue. Don't want you go get. He go there what is. You can say call the dog buyer to sell it off. That is also true. The truth of the matter is now, the nature, our culture made it so that a woman will be in his father's house, while a man will do the finding. And once a man finds what Bible says, a man that findeth a woman findeth a good thing of his yoke. Yes, all he ji aka gotara nke we isi ụka ngwa wanted. Woman or ihe a na-eme woman do like borrowing. Ọ nọ ka ihe iji gotara onwe ka o nyere gị aka wee rezie ya own family. Ọ ya kpata nwaanyị eji hapụ afa sọ nne m nke na-aza afa ndị be di ya. The man did the needful. Then the family of the girl, elesi borrowing ka e borrow ya. Ya ji wee borrow na ọ na asị ka elebe nwaanyị elebe nke wee tukwu nwunye egota wi. So they borrowed it. And onye akpata na onwe ihe mere nwaanyị iji gwa ndị be ha. Example, ọ bụrụ na igotara ma ngota akwa anyị n'aka na gota akwa na main market. Wee bụ na m nata decide ya ịgba ya ọkụ. Do I need to inform main market people that I want to burn this clothes? No, because I bought it outrightly. But in a human being, while marrying the woman, he did not bought it outrightly. He borrowed it. That's why if anything happened to the woman, you still inform them. Now, but for the fact that no he borrowed it, or you go sign and sell is yours. It's for you to help you to build a family. But that woman, you and that woman are not sharing equal rights. Because of that bride price you paid on her head. That bride price you put on her head make you the sole owner of that girl. But we are not using buy because it's not buy. But the sole owner take care of her. Now, why in the culture made it that a man can actually marry more than one wife? But a woman cannot do so. Reason that a man is the one that is buying. Why the woman is another person's custody as wife. So there is no way another person will come and pay the bride price of the same person that is under my roof. So the thing is that a man, nobody pays a man's bride price. So a man is as free as air. Then for the woman, they pay the bride price. That man that pays their bride price is their owner. Take it or leave it, is their owner. And therefore, nobody serves two masters at the same time. So what gave men authority over women is that bride price. Legitimately, that bride price, whether spiritual or physical or earthly judgment, once you are, what people will ask you, did you pay her bride price? Once you pay their price for bride price, case finished. So that bride price is what makes a man head of that family. So if a man, for any reason, cheats, then I'm not supporting men to be cheating anywhere. But what I can tell you is that nwoke na nwaanyị abụrụ ofu adị ama aka maka n'ihi na no onwere na-eke nwoke anwa nwoke wudi here ebe aka nwoke ji wee bụrụ nwoke. Then mana ụmụ nwoke ibe m hụ na eshit gwara mana ihe m na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na nwoke mee shit ya ma ọ bụ na ọ nụ nwaanyị ọzọ
ọ bụrụ etabu n'ala Igbo maka na onwedu na-eke mana ka m gwazie nwaanyị ameji wee shit nwaanyị ya shit because na belong to somebody ọ mmadụ nwere na mmadụ nwe ọgọdọ ewu na-ata nke a bụ ofu nke bụ nwaanyị na-ime shit bụ na nwoke shitin na nwaanyị shitin abụrụ ofu nwoke na-eshit for fun nwoke na-eshit for ha ụmụ nwoke ha shit ha ngere ha my babe na ụmụ nwoke ji ya brag jee ebe a na-aṅụ biya palọ ya ọdịa nna gwa eji ya eme ha gosi maka ndị anyị nwere asị a na-ama be chiri ọnwụ mara nwere ike ibe degasị na nwa nke agafe na-asị onye amụ ebe etinye ego onye eje nweta ya so ụmụ nwoke ji ya gara ha meri women ejigo onwe kpatara ejigo ebe na Baịbụl asị na Solomon nwere 700 wife and 300 concubines nwaanyị eji wekpụwa nọmba iji gosi na ha dị proud mana ihe na-achịkọwa ahụ na ịpụta na nwaanyị ahịa eshi itikwa ọzọ ọbụla above all bụ na nwoke shit for fun nwoke adịghị ewere obi ya niile tinye ya mana nwaanyị etu nwaanyị si were sex na etu nwoke si were sex abụrụ ofu nwoke were sex for fun mana nwaanyị na-ewere sex as na life ya depend on it ka m gwa gị eziokwu nwaanyị ọbụla dị married before nwaanyị ga-eshiti on you nwaanyị ọbụla dị married akwụrụ ụgwọ n'isi ya ọ bụrụ nwunye mmadụ nwa ọzọ o shitiri n'ebe di ya nọ ihe ọ pụtara bụ na onwe ọzọ lọfọ di ya ụmụ nwaanyị adịghị afụta sex naturally nwaanyị bụ nwaanyị adịghị afụta sex ka fun ọ na-afụta sex as love kwesịrị ịbụ ihe nwaanyị na-eme if she loves you ọ tụrụ ka nwoke were just for fun o suturu ya n'ahụ onye available avenue nwere onwe mana nwaanyị adịghị like that so nwaanyị nwe nwaanyị adịkwa m ekwu maka ụmụ ya na nwaanyị nwe nwaanyị adịghị like that so ọ bụrụ na before nwaanyị ọbụla eshiti chọọ emego m research nwaanyị ọbụla na-eshiti n'ebe di edo nwere mgbe m mere research ka ụmụ nwaanyị na-asị na ha na-eshiti ya si oke kom kedu ịbata iji eshiti ọya husband before na nwaanyị ọbụla shitiri n'ebe di nọ oge echigodi ma nwaanyị ọbụla ifuru anụ wee shiti n'ebe di nọ oge echigodi ma and if a woman hates you hey your life is in danger if your wife hates you life ọ dị n'aka ya and nwaanyị ihe kpatara na nwaanyị ama agba n'iro na nwaanyị gbawa n'iro nwaanyị a ga-ebu ụzọ gwa nwoke anwa ihe di ya na-eme ya na-ewutie kpatara o ji wee chọọ ịgba o ji agba n'iro and if a woman is keeping malice bitter maka ihe ị na-eme ya my brother your life is at risk so nwaanyị adịrọ mma ịgba n'ilo and nke ọzọ bụ na nwaanyị na-agba n'ilo nwoke anwa na-ejekwu nwaanyị na-agba n'ilo nwere ike ịdịsaịdị ka o gbuo di ya nwoke ahụ ka o wekpọrọ nwaanyị ahụ maka ndị Igbo na-atụ ilu si na nwoke bịara na be ajadu na egwu anaghị atụ ya maka na ọma ebe di ya nọ so ọ bụrụ na nwoke decide ya nwaanyị ọbụla na-ayị nwoke ụfọdụ ụmụ nwoke anwa dị desperately na-achọzi ka ha ilaasi amụ ha ga-plan either na plan in connivance with the woman a poison ya di ya ka di ya nwụọcha n'ụzọ ka ha na-wee na-enwezi more time ma ọ bụ na nwoke anwa na-ayị nwunye mmadụ nwere ike n'anya fụ na nwaanyị a na ya gwa ya na ọma ekwe o nwere ike ịplan ya single handedly ịnụ na nwoke a na-abata agbagbuo ya n'ụzọ ihe o ji amịawụ nwaanyị a mana anyị ụmụ nwoke na-achụ nwaanyị for fun onwe ga na-achụ nwaanyị a mana o ji ọgwa di ya egwu nwunye egwu ụfọdụ ya agwakwute nwaanyị anyị agwakwute na ya dịkwa ya jikwa married mana it dare not insult his wife mana so nke ọ na-eme outside for fun so ihe na-ekwu bụ na for the fact na nwaanyị before nwaanyị na-anụrụ di agba n'ilo o nweghị ihe di ya na-eme ya na-agba ya obi inu ọ na-ewutie nọrọ n'akwa chọwazie onye ga-akọnsol ya that is the reason nwaanyị ga-eji gba n'ilo nwụrụ nwaanyị ọbụla love di 100% ga-agba n'ilo nwaanyị ọbụla gba n'ilo based on my research ọ na-abụ njụwa kedu ihe kpatara iji shit on your husband ọ ya ebido gwa many things di ya na-eme nke a na o meziri obi adọs n'ebe this man nọ mana maka ihe ụmụaka
when you go bad mind. But I can tell you, a man will kill love 100%. Somewhere. That is meant for you. So all now here. So when you na Igbo be me na ama na nwoke nwoke. Nwoke nwoke. So nwoke nwere ike ime like that. And ọ na-eme like that, ọ pụta na ohe the family. Ah, batakwa na nwere ike ifu ofu ka ọ ba etu a. Ụbọchị ọkụkọ nke ojikwa gbaa nke ọzọ. Nwere ihe nwere. So mana nwaanyị adịghị like that. So ihe na-ekwu, the nature of a woman does not permit woman nwee ike share to many men at the same time, especially when all they go committed to one man. Onwe ụmụ nwaanyị na-eme asị ha na-emere ọzọ nke ọ na-eme maka ego. Mana once a woman love somebody, say I want to marry this one, I'm marrying to this one. If a na-eko shit again, believe in me, o nwere ihe nwoke a na-eme, nwoke ọ na-anụ na-eme na-agbawa ya obi, ọ draws happy. Before a woman ga-ekweta wee open her nakedness. Nwaanyị ewepụta nakedness jeno this ọ dịrọ ka nwoke dịrị onwe mana nwaanyị before nwaanyị ekwe open another nwoke nakedness after ka ọ dị married. Believe in me, ihe a dị na-eme agbụwago ya obi. Agbụwago ya obi. And the ones obi nwaanyị, ana m agwa gị na nwaanyị bido ana shit on you brother, iniga adịgo nso. Telling you, mana nwoke nwere ike ide shit on you mana otu family egwu wee kwuo okwu against nwunye ya na ụmụ ya ọ tụọ straight. Daalụ, eji m n'aka na ịghọtara ihe m jikwu. Nwere ihe ọzọ chọrọ ịjụkwara ihe a jụọ. Onwe ihe ịghọtara nwaanyị o ji wee Igbo ji wee sị na nwaanyị mee ya nke mgbe e kwuru enyerezi m 2 points. 1, because of passion nwaanyị na-enye to sex. Na ọ adịrị nwaanyị fọ nwaanyị enye sex ihe ọ pụtara na bitterness adịghị now. And nke ọzọ bụ na because of na nwaanyị akwụrụ ụgwọ n'isi ya dị afọ o belong to somebody. Onye nọ na atọ be mmadụ a na-akụ flower, so ọ nọ na be dị, so aka ejide gị, so dị afọ kwesịrị ka o mee ya maka na akwụrụ ụgwọ isi ya. All these 2 points mere na nwaanyị je mezie ya aghachị na omere alụ. Nwere ajụjụ ọzọ ka nwere na ihe a ịkacha ọkaza. Thank you for your clarification. Okay. Thank you for giving us your time. Ogbuefi Eze-Ana Ugochitubelu. We thank you very much for giving us your time and hoping that when next we come with much questions, we'll be able to answer it for us. Why not? I will always be available. Okay, thank you very much, sir. Sir, please, is there anything you have to say to the world? You are all over the world, and I want to thank you all for following me. Share our link. Tell people about Eziokwu TV. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ana m aga ọfọ na-ekpe ekpere maka ndị enyi anyị ndị na-agbasa ozi ọma na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ndị na-eshare our link na social media handles, na ndị Friends of the Temple, Children of the Temple, ya na ndị niile sonyere anyị na-achọ ọnwa Ọktoba. A sị na ọmaka ga-emere ụnụ, a sị na onye na-achọ ụnụ ga-ada na akụkọ ya mụrụ na jijiji ya ma ụnụ, a sị m ihe ọma dị n'elu ya dara ụnụ n'ala, ọ dị na ya pụrụ ụnụ omepụwa were anya ha wee fụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie ka ọ dịkwa n'echi niile n'oge awa nke eziokwu. Daalụkwanụ ndị enyi m ndị soshal midia, ndị enyi m metara onwe m aka mbụ onye nke gị. Ọ bụrụ na o nwere ihe dị mkpa ị chọrọ isendịrị m personal message to my private WhatsApp number, send ya bụ message na 08057837672. I repeat, 08057837672. Ya gazie onye nụkwa ya ka ọnọdụ ya dị ya.